na ebe ha na-achịziri asị na abụ ndị na-akpọ ndị jege nwa bebi virgin use wegoro ne ma one otegwo ịma na ọnwa amabụrụ m onye nwa virgin bụ onye nwa kpọrọ m afa ntresize ya na Facebook mara onye biko onwe ihe nsị ka m wetara ndị Igbo niile n'ụtụtụ maka na ihe mụnwa Maazị Ezeaku na ndị nne na-eso ụzọ m n'omenala bụ ụzọ eziokwu na ndụ ihe anyị nwere bụ na anyị bịalụ ka eziokwu dị n'ala Igbo anyị na-ayọkwanye biko ọ bụrụ na enwere ihe niile anyị na-ekwu maka ọdịmma ndị Igbo na-abụrụ eziokwu bịa weta evidence mana ọ bụrụ na naanị nwere evidence anyị ga na-ekwu eziokwu a ma na-aga n'iru achọrọ m ka onye ọbụla bụ nwafọ Igbo watch a video share ya to all the whole community platform enwere n'ala Igbo niile o nwere ihe nsị ka m chetara ndị Igbo unu echeta mgbe ya abịapụta na paakị ebe a na-elodu moto ọ na junction dị iche iche n'ala Igbo ọ ihe dịka na otu anyị nwere ime ahịa dị iche iche n'ala Igbo ndị agent of darkness ndị na-ejere reverend fathers na pastors ozi ha eburu nnukwu spika doweche na those junctions ị na-anụ ebe people na-eme confession inside the speaker ihe ga na-anụ bụ na afọ ya bụ onye dị otu a na ya na-awọba agwọ before na ya wọga agwọ kọsa moto accident n'ụzọ si Lagos jewe Ole na mmadụ 15 anwụgo na ya na-awọbụ mmiri ha na-enye ụdị testimony and ịbịa na paakị ịba moto mgbe anyị na-anụ ihe anyị ga-eketa ya ịkụ aka fee n'isi amụrụ mmadụ na-echetere ya nụ enwe mgbe o wuru n'ala Igbo mgbe aka all these bandits criminals all these big pastors Yoruba pastors Igbo pastors reverend fathers si na ha na-eme adoration mgbe aka ha ncha niile weta this format to brainwash people mgbe aka nwanne anyị nwoke Elija Enugu sikwa na agbara egbe Bible wee wọrọ mgbọ agbara AK-47 anaghị afụ mgbe anya jụọ onye ọbụla bụ security personnel police officers military personnel na-use AK ịgba AK mafrata dị mgbe anya you can see the bullet nwa agbara ya you cannot see the bullet mgbe ọ bụrụ ka agbara Bible emepe sizie the power foduzie so yes ga nchetara unu bụ ọkwa unu chetara mgbe na-enye ụdị confession ahụ n'ala Igbo na village dị iche iche pụta n'afịa dị iche iche n'obodo ife ga na-anụ bụ afọ mbọ onye dị otu a ana m awọ python wee gbuo mmadụ 15 n'obodo dị otu a gbuo mmadụ 30 n'obodo dị otu a asị ka njụ unu bụ ndị Igbo kedu emezi nya bụ ihe ji wee kwụsị kịta adị ekwuzi ya n'ala Igbo ọ pụtara enwezi ndị na-awọ python enwezi ndị na-awọ eke enwezi ndị na-awọ mmụọ mmiri ọkụ n'ofu ihe chọọchị mere anyị church did everything humanly possible with all criminal formats to cripple people's mind, to bring people in to the church. And when you check the testimony, how what pastor na patafa? When we have to say no pastor more by bele, na we na mini pota, na we na python pota. And we go just no pastor do to back and advertise those church. They are being paid to do that confession. I will be the uwezo uchineka. Na ebe ha na-achịziri asị na abụ ndị na-akpọ ndị jege nwa bebi virgin use wegoro ne ma one otegwo ịma na ọnwa amabụrụ m onye nwa virgin bụ onye nwa kpọrọ m afa ntresize ya na Facebook mara onye mgbe Chidi nwa dike na-aya alụ o jere nke Elija Enugu were olive oil baa ya n'iru mfu di video gwa Elija Enugu na onye ore ka ewu n'ihe Chidi nwa dike n'idere bụ iduji India n'ihe na-eme ya leukemia agbapụsị ọbara niile dị ya n'alụ kpọrọ ọzọ gbuo ya na Nigeria nwe dị machine nwa baby virgin wee put the video si na mkpari spiritual director kpari be mo kpọrọ m afa so ndị mmadụ na-asend m the video nchọzie link ya na Facebook wee fụ ebe ọ na-erolu ndị be anyị na pọtọpọtọ nọ na-eme ekpere wee fụ ebe onye ori nwa virgin nyere ndị be anyị ụtarị ha pịawa n'ala wee sowezie nwa virgin enye ezi m ya British space arrange nke ya dị too much ha je kpọrọ m police a na-akpọrọ m police ebe ha nwere power ha ji afụ vision ebe ha nwere power na-eme mgbe ọba anyị mee Bible but reality mụnwa ebe Ezeaku bụ reality hitiri ndị ụka ha kpọọ police omotofọfọ ya bụ mụnwa bụ onye izi na the whole Nigeria hitiri ya before even very dark man jee na Google type Mathias Ezeaku adị Jeremiah omotofọfọ you see our video ọka nkụ mgbe hitiri ya na renje anyị na-eme na mgbe ndị arụ n'ahịa na ihe na-ewe m iwe o m ji ekwuru okwu niile abụna that's my NGO anyị ji agwọ ndị ọya mepee m anya
Mfuna ane all this fake miracle and fake testimony. In the way the real sickness. Ha na believe na God mele onye ihe a ga-emekwele ya nwa. Why believing so they will die? Ụmụ nwaanyị dị ime kama ha ga-eje proper Atlanta onye nwe need surgery mee surgery ọ sị na God mere onye nke ihe a ga-anapụtakwa ya. God napụtara onye a from ịbụ a python ga-anapụta ya. She will die. O nwere onye alive ihe ego mana mụnwa chuzere ndụ ndị Igbo karịa ego ntie mkpu n'oke ọnụ si na ndị ụka bụ wayo nsị na Jizọs bụ arụ mere ndị Igbo na Jizọs bụ nsị anyụrụ anyụ ka Jizọs mma. Jizọs never exist to bless anybody. Chukwu ekego ụwa nature na-eme ihe na-agọzi ụwa bụ nature. Ime ihe kwesịrị ime n'ụwa ụfọdụ ngọzi. Inwe ezigbo gọọmenti ga-atagidekwa afọ nwụrụ. President obodo a na-ata ahụhụ because he cannot work freely like other Western presidents. Governor your state na-ata ahụhụ because he cannot work freely like other governors, Western governors. So anyị chenye ga-atagide ahụhụ a. Tia ya nwụrụ ọnta ya enwe good system of government nke ndị Igbo gwa nna nna anyị gwara anyị na mmadụ bụ gịnị chibia ọkọkọ mmadụ ga-akwụrụ mmadụ ibe gị ka eme gịnị ka ha kọọ gị onye ya na gịnị nwanne ya. Ihe bụ okwu Chineke mana ya rapụrụ ihe na-aje na-agba akwụkwọ ndị China na-eprint akpọ Bible. So gịnị ka m na-agwa gị? Ihe m na-agwa gị bụ ebee ka ndị na-enye testimony ha nọzi kịta na ya bụbụ python na ya na-awọ beke na ya mee nke a ya mee nke a na pastọ dị otu a napụtara ya m wee jụọ gị eri nne na nna gị mụrụ gị na nne gị na-alalụ nwere ụbọchị nne gị misi disappear enwego ụbọchị nna gị pụtara mee disappear mana program go through all these fake miracles testimony ka believe on na papa Ezeaku ma ọ papa Chinenye na-ekiri film a ọ papa Chukwudi na Ifeanyi na watch video ma papa Emeka na-ekiri video Ebrem watch go ka believe on na papa Chibuzo na miss n'abalị. No, it's almost the name it carry and the whole community of the church. Because when you hate your brothers and sisters, you will love the church. The same your brother you hate, you will love the church. Now he was emailing one nigga, a man marry, one nigga was emailing a man marry, but you know now Bogane Meziria church. But can I go now Jesus can attack? So you can attack on the wife of Madi Big. Then one you know to Lego Bugo fibroid for 16 years. We are able to tell you enough. Unanafia ibukitele anafo sasa kanjiro here akenunu the surgery got off man omena na hene hospital maternity okalo ofuma yesterday very successful ni ye bukitele anafo na had almost 13 kg wanenwe nwa dare 4 point something kg asina obuka mana nke nwanya na da almost 14 point something kg yo bu na fa na akpari fiche na odi na onye nke aketa dị ime ha bi na barracks na Onitsha ebu under emergency no je na nke nwaanyị Yoruba na-enye ọgwụ Igbo ka o je mụọ nwa tinso dị ime o General Atlanta ebujere ya n'ụlọ ọgwụ dị na barracks a reject ya anya eburu ya bịawa na nke anyị ozugbo na-ebute ya ebido medication immediately control go there stabilize go there before everybody we tie eme ya surgery kupụta agadaga nwoke ọ dị ndokịta nwa ya dị enwe ụgwọ m jigo nwere ihe ọma ọzọ m emere gị abụrụ ka ị dị mma ana m agwa gị eziokwu a ka ị kwụọ m ụgwọ Facebook man ji agwa gị ụgwọ adịghị monetize. I spend my money recharging my phone, charging my phone, doing everything humanly possible to make sure that I pass a good message to my people on this social media, because this is the only opportunity I have to save ourselves. During the war, we were murdered in millions. During slavery, we were murdered. Now religion came and started murdering us. Who will free us? Who will free us? Britain could not free us through the war. They were feeding the Northerners, giving them gun to kill us. During the slavery, nobody fought to free us from slavery. How make the Rika war for 400 good years? Civilization continue going on. Against they came with mental slavery, with the Bible. Why must slavery came before Bible? Why Jesus was born 2,000 years ago? If this is not business deal, only have a business deal. Bible will have come to our land before the slave master came. But when they had done their job and go for 400 good years, then 168 years ago they brought Bible, telling us that our Creator, whom we have known before they came, that it have given birth to a son in their land. Brainwash us to believe that all the characters in heaven, in the sky, anywhere they believe that there is a spirit, they are all white. Then Satan is black.
If it is Islam that took over our side today, by now me and you become a Muslim. So you are a Christian today by accident, not by inheritance. If it is Islam that came to eastern part of Nigeria before European came, by today our name will have become Muhammad Emeka, Aisha Ngozeka. So me pen and you me, I know you have no. A lot of you today have a monopause. Many make a common small infection. You need to reach proper treatment. Can you see it? You will have them. Come here, get treatment. You will better. No, you are. From there, the infection lasts how long? Both the whole egg again on your. Can't produce egg anymore. Over the name of notarity, what can we lose? When I need from one direction to another, and when I better solve problem of infertility in the world. If the problem is a general case everywhere in the world. Ode make makanibo ya Nambra. Ode make makanibo ya Ezeaku Enugu. Ode make makanibo ya Imo State. Ona ye make makanibo romo na gị na-abịa na achụ gị. Infinity problem nwe jito. Ode make makanibo onye Ebonyi ma onye Delta. Ihe o ji emeri gị no a general case everywhere in the world. Oye ndaba. Yana anu ye nnewu. So ọ bụ na ị na-enwe such problem. Nuna anugodi na nwunye na-adịbeghị ime agagharizi na be dibịa na be ndị ekpere. Go for proper medication. Ime IVF ugboro na ọwa ọkọrọ ji egote nwa zuo ike. Ụwa bụ onye kpuchie onwe ya George ọ dịka nke ya maka kpuchie your family. Ọ bụ na di gị nwere low enwe nke na-akpọ surrogate ka ọ gịnị. Eweta m nwoke ọzọ. Eme gịnị inject na your egg. Ịdị ime. Ndị doctors ha maka ha si eme. Eme ọ dị legal. Ihe ụwa ekpuzi n'ihe ụwa anyị isi. So ụmụnne m azịga nkene unu tunu si sọpọtụ ọnwa ya. Sịkwa ka m chetere unu na-echetazikwa ndị a na-enye testimony na ha bụ mami wọta na ha na-eme ise akọsọ ọbara anwụ ọbara n'okporo ụzọ. Mgbe ha na-ekwu okwu a we cannot know no maka na gọọmenti arụghị ụzọ mere anyị ji anwụrụ n'okporo ụzọ. Until Ezeaku apụta. Udo dị ebe.